Are you today? Please, I want paracetamol because I'm fucking feeling headache, man. Okay, you can come inside. Serious. Obodo na anyị ma ejugodo ese sef mụnwa na onwe m etu anyị fụrụ eze ọmọgọ fa anyị na fa na-emekọsị ife. Obodo a na etu ọ na-ebi gị na ebi gị nwanne gị. Ndị Godfather. Ee. Nwa m nwoke na m. Anyị wake ngenu. Nwa m nwoke, my boy. Onye anyị bi gị na nwa saatụ. Wow. Nigeria is fucking shit, man. Tell me one, please. I'm feeling fucking headache. Wow, it's selling something over here. Wow, get it me, please. Who are these people? Bush people. Mụ na nwoke m anọ m na Nigeria wee deport me na London. Get deport you. E deport m 19 na mụ lụta fụ ma na 1990. What? Can you make fuss about it? You know, when I was in Jamaican, the way they do it. Can you? Hey, this is Amagun. 150 naira. Wow, Nero, it's a fucking shit money, man. Your money. Yeah, I'm coming. The fucking Your way. money, sir. Your money. Do you change dollars? Yeah. Yeah. I got my fucking pounds. I got my fucking naira. Okay, sir. Let me give you fucking shit money. Okay, sir. Get it. Thank you very Hey, much. push motherfucker. They have left you behind. Money we are fucking using in Bishop of Nigeria. Canterbury. Archbishop of Canterbury. Hey! Of Canterbury. No, I know you. I know you before. It's like maybe when I was in America, I saw you. You put a fucking diamond, man. I'm just coming, eh? My car is over there. Ọkụ gị bata. Ọkụ gị No, I get my car. That shit to me. Yes. It is to me. Yes. Kedu ebe moto nwa paaki? No, but you know what? You want to my my my. Archbishop of Canterbury. I see it. Go away, make it one. N'ọkwa US o. US. Enwere m contact with ndị India. Anyị nwebụ ndị obodo ka ị na-akụzi ka e ụdị okwuzi ya ebe igi na nwafọ ya o abụrụ na onye bụ onye ibe anyị na ebe anyị na onye kwasị onye bụ anyị na onye Hey, come and pick me up. I don't know what they're doing over here. I said, "Come, you're my bros now." Get out of here! Come now. Wow, You're should my I know brother. you? Man, should I know you? Yeah, you, Who yes. are you? Yes. I'm Who your brother. are you? I'm from yes. This my man, come back. What are you talking with? No, no, no. You know this man before? No, no, no. You know this man I'm from before? China. You know this man before? This man. Why are you talking I know him from China. From where? From China. 那是直播，你对不对挂？我听挂现在没问题。现在我在这里，我在这里，你在这里做什么？没有麻烦啊，我在这里。真真的，你不要麻烦，不要麻烦你嘛你嘛那是人气， Ndị asị na ejere America na ejere South Africa. Anyị dị China. 你别搞了，加加。 Driver, let's go. I'm not going to be there. Amagunze obodo eze. Ụmụ Amagunze obodo Itegina. Amagunze maka. Amagunze obodo eze special. Amagunze obodo eze. Onye ọma Tochukwu Nweze. Amagunze maka. Nye m onu. Onye ka nwoke nwaanyị afọ executive onye na-abụrụ nweze nweze na-agwa anụ nna mmanụ nweze ka nna zanụ egwu a dị n'obi anyị nụ. Amagunze obodo eze. A na-achọ mmadụ achọ na mmadụ nọfụ. Amagunze maka. Amagunze obodo eze.